omelaba agwagoyi entertainment ka jebia onye unu na onye na bụ Prince omalugo ike nwe obodo nke isi na Aguleri aka ji nwa bịa tata bụ Asi Akpọ Ńnú Igbo na mile na-enwere ilo ọ bụ maka mmụaka ndị Chukwu goziri agozi ndị chitere mmanụ babụ ndị oke olili ibe na-agalịba ọfụma ọbịa Asi Akpọ Ńnú Osenabo bụ ife afụlụ n'anyanụ na mmiri enwere ilo na mmiri enwere ilo Igbo na mmiri na-enwere ilo nụ ọ bụ maka Osenabo maka efe fụlụ n'anya gị ọbịa akwịma na mmiri na-enwere ilo nụ na mmiri na-enwere ilo n'elu ụwa nụ ikuku kuche n'elu ụwa oje na-anabe n'ebe onye ji mele eze ọbụla eze nwanne m Igbo na-anazọrọ eze azụ onye niile kọlọ ogili ọnụnụ emecha nwere ogili lacha maka na aka alụsị aba na sụọ ya nli omalugo nwoke chuwe obodo anyị leke nwere obodo akwawọrọ ama ejimụkọ onye ka nna ajụ n'obodo anyị leke nwere obodo akwawọrọ ama ọbịa igosi amụntị na ka kpọtụrụ ụmụaka Chukwu tere mmanụ ọba bụ ndị oke olili ọbịa Asi Akpọ Ńnú ọmaka Osenabo ife ifụlụ n'anya gị hụ Igbo na mmiri enwere ilo Asi Akpọ Ńnú Asi Akpọ Ńnú chachanụ na mmiri enwere ilo na mmiri enwere ilo ọmaka Osenabo nụ ebe fọlụ n'anya gị nụ n'elu ụwa maka na mmiri na-enwere ilo nụ Igbo onye chi na-azọ onwe ya nụ onye chi na-edu n'elu ụwa nụ onye ọ bụ na-edukwa onwe ya edu ka nje oke mbụlụ egwu m nụ ka nje lote ndị Chukwu mere ebe ọmanụ babụ ndị oke olili Ifeanyị nwa Michael nụ n'ibezunu ka o si ejenu akwanya bụ Cholaite onye ji mele eze ọbụlụnụ maka na ọgị mele ime erikenụ Cholaite na ọ ga-adịle gị mma Cholaite onye ji mele eze ọbụlụnụ ọnụ mụ na-ekene gị ọfụmanụ ọgị mele mụ na orike Cholaite ọbebe ka Cholaite si ejenu ọ bụ gịnị ka o ji elili ọ bụ obi ndị materia n'ọbịa ka o ji kalụsịa n'obodo odogwu na Abuja Cholaite akwịma na mmanwụ akara ijela akanụ mmanwụ na ijela na-awakọrọ na mmanụ ijele bụ mmanwụ ka mmanwụ Cholaite odogwu na ịgba n'igonu Cholaite bụ mmanwụ ka mmanwụ obodo ọnụ m ekene gị ọfụmanụ mbọsị mbịalube gị izizi ịmala ibe o ji mele mojenu onweli 20,000 si omalugo je nwebe aṅụlenụ mmanwụ ka mmanwụ Cholaite odogwu nwanne m ekenele mmanwụ ka mmanwụ onye na-elie gị ya
onye ka na-akpọ Ogbuefi Shọlaiti na ọ ga-adịle gị ma Ifeanyị Urochukwu ka nje kene ezi oyi ya nụ eziokwu aka ya akwanya bụ etidi egwu ike mụnụ etidi egwu nwa ike mụnụ aka laga money agwọnụ aramoge na bọnụ laga ijaleletu nọ na nwalubu n'enu gị na Shọlaiti na tụtọ fụma ọ ga-adị mmanụ obodo Chimubia Chikolo nwa ikwu nanụ ọnụ mekene gọvụma ọnwa stone onye bụ ọnwa Ikenga n'ibesunu ka o si ejenu ọ ga-adịle gị mmanụ UBA gbachimu ọbịa ka nje kene nwanne ya nụ Innocent nwa Michael Asi Akpọ Ibezu na Aguleri ka o si ejenu ọnụ mekene gị ndị ibe ga-adịle mmanụ Innocent eletrik aka iji eli aka na-alụ ọkụ na-ele ọkụ nụ ịmala iwe dị ọkụ n'ime ọfụma ọnụ mekene gị ka nje kene Chinedunu nwa ikwu na Adomaka onye ọ ga-adịle mmanụ aka Ebu God onye Chimeleze ọbụlụnụ Ebu God gị na Shọlaiti na-eme nwanne ọfụmanụ ndị Ibezu na Aguleri ọnụ mekene unu karịsịa ndị okolilinu ndị fe ga-adịle mmanụ arochimelu Asi Akpọ Ńnú Osenabo bifa folo n'anyanụ na mmiri enwerilo Igbo na mmiri na-enwerilo nụ ọ bụ maka Osenabo maka efe folo n'anya gị ka nje kembule egwu mụnụ ka m ga-ebe Ebonyi steeti ọ bụ onye ka mụ ji jebe ebe ahụ ọ bụ Emmanuel Olulubenu aka Ayomosobe ọnụ mekene gị ọfụma isi mụ kene egwu ezi nwanne gị fụrụ n'anya akwanya bụ Uche Aleke odogwu onye akpọrọ Uche Aleke nụ odogwu n'omele ọfụmanụ malebe o si ejenu n'ọbụ n'Igbo Ebonyi steeti onye ọ ga-adịle mma ka nje nwebula egwu m ka m ga-abịanụ mmezunu onye ka mụ ji bịa ebe ahụ ọ bụ onye kpọrọ John Edezu nọ ọbala tule na-ebu ọbala ahụ Arochimelu daalụ John Edezu na-ekenele m ọfụma ka nje nwebula egwu m ka m gaba ibite Aguleri ebe ka mụ na-abịa na mụ nnọka onye ka mụ na-egwu maka ya nụ ọ bụ MC Atụọcha ọnụ mekene gị ọfụmanụ Arochimelu bunega onye Chimeleze ọbụlụ Arochimelu ka nje nwebula egwu m nụ ka m gaba mkpokpota Aguleri onye ka mụ ji bịanụ okezie nnali aka oke osisi Young Hillary nwanne kenala ha ji ọnụ mekene gị ọfụmanụ Franklin kenala ha ji okpotonu ọ ga-adịlụ gị na mma maka na gị mere mụ na Olikanụ Franklin okpotofu okpotonu onye Chimeleze ọbụlụnụ eze Chimelu ofobike isi ogugu daalụ
nwebula egwu m ka ngaba mmanwụ nunu ka nje kene onyenụ omenka fụrụ n'anya Chukwu Emeka nwata dibịa ọmabanụ ijije na-esolu mma ọmabụ onye kaleka ni Chukwu Emeka gị bụ nwata dibịa ọgbọ nka fụrụ n'anya ọnụ ụmụ ekene gị ọfụma gụnyere arochi mere ọfụma arochi mere ka nje nwebula egwu m ka m gaba bọnụ ọbụ onye ka m ji bịa ebe ahụ onye akpọluchi na-edunu nwekwọba Amerịka igwedu ya na onye na-eme nwanne ọ bụ Augustine ya na Chukwu emezie ọ sị m uke na-egwu ezi nna ya nụ ụzọ makanụ mama na-egwu agụmiri ekwu odidi ọnụ mekene gị ọfụma ụzọ maka biko zọta ndụ m mama na-egwu Obiedo nwanochi Obiedo na mwezu nuka isi ejenu New Money Life ọnụ mekene gị ọfụma arochi merụ ịgba megbolu m nu ka njebezie m ngalagụ na onye ka m ji bịanụ ọ bụ Prophet Ikenna nwanne nenu Prophet Power ọ ga-adịle gị na mma arochi melụ pipi na ọ ga-adịle gị na mma Prophet Power arochi melụ ka nje ebe m obodo ọzọ nụ ka nje lọta ezi nwanne m nụ ọkwanye bụ ndị Demako beche eke ijele nwanya na ọ ga-adịlị gị ma gbagabanụ adanụ itileti kalụsịa odogwu na-eme ka nwoke nụ nwanya ka ibi ihe didi amaka na-ekene gị ijele nwanyị dalụshenụ arochi kaje nwebula egwu m nụ ka m gawa isi ọgba Aguleri onye ka m ji bịanụ ọ bụ Chukwu Emeka nụ Mike ọbalatule dibịa nyabudu welu ọ na-agwọ nka fụrụ n'anya nụ Chukwu Emeka ọ sị m kene gị bucholai ụbọchị nwere Asi Akpọ Ńnú Osenabo bifa fụrụ n'anya nụ na mmiri enwerilo Igbo na mmiri na-enwerilo nụ ọ bụ maka Osenabo maka efe fụrụ n'anya gị ka nje kene odogwu nwoke nụ nyabu igwe Cosmas Odechia aka Igwe Okiri ọ bụ gịnị ka o ji elinu ọ bụ aluminium ibe niile ji enyelu na aka nụ ọbịa ka ọ na-eligarụsịa arochi merụ ka nje nwebula egwu m ka m gaba ọzọ obodo kedu onye m ji ebe ahụ onye agbolu igwe somunu igwe mmaka n'ọzọ ụbụrụ ọnụ mekene gị igwe somunu arochi merụ ka nje ka mbula egwu munu ka ngaba ịgba akwụ ọ bụ onye ka m ji eje ọ bụ Ụbama aka ji hama odogwu n'ịgba akwụ arụbama dike aka n'iji hama nọ arọ nwanne m ọ bụ onye ka m na-ekwunu igwu na onye nyere onye nyere odogwu onye nyere onye nwanne ihe n'elu ụwa igwu na n'ọnụ mekene gị onye nyere onye anya nye m nke m
ikwu nanụ ị na-enyere m ogbenye aka na-ekelele gị arochi melụ asakụ na-ekede nga akụ dị na nwanụ arochi melụ ka nje bulu egwu m ka nga bụ ọkụ ụzụ ka nje kene bele nwanene aka heavy rain ọnụ mekene gị heavy rain n'oge adịle gị mma na-ekene gị arochi melụ aka mela ọgọ Ifeanyi Ugochukwu nya na ugwu ya nwokenụ echi dị egwu laga money odogwu iso na gbagabanụ echi dị egwu laga money onye mela ọgọ aka mela ọgọ Igbo n'obuchi ga-ahụ obu ya arochi melụ show light laga money o nwere ibe na-agba unu n'egwugwu ọ bụ na ntịsi egwu apụtanụ unu memụ ka nghọta ibenụ ọ bụ gịnị ka unu ga-eji na maka ije n'ụwa n'ọbụ olele ọmalugo nwoke juwe obodo deke nwere obodo agbawọra ama ejimụka onye ka m na-ajụwa obodo anyị deke nwere obodo agbawọ n'ama laga mmadụ ka eji eje deke nwere obodo agbawọ n'ama laga agwa mmadụ ka eji kalụsịa laga money ekelele gị ọfụma Ifeanyi show light nụ gị na laga money unu etiwo m mmanwụ ibunu melu nwa ogbenye laga n'elu anya n'ochi ya kwụ bụ ya laga money gịnị Ifeanyi show light unu mele m ọgụ n'egwugwu n'ọbụchi ga-akwụ bụ ya ndị oke olili ndị ife na-adịlị mma show light nwanne m ụkwụ amakpọ gị ma chachanụ gị na-esi oyi gị ọmabalaga money ụgwọ amakpọ unu ma chacha ibe ga-eme unu ga-eme ndị ilo unu arochi mere ọfụma ya ude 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 omelaba Asi Akpọ Ńnú Osenabo bifa folo n'anyanụ na mmiri enwere ilo Igbo na mmiri na-enwere ilo nụ ọ bụ maka Osenabo maka efe folo n'anya gị ọbịa